All right, guys. Good evening, everyone. Good day. I want us to talk of something. Kai Kalikana Nkomunne. And this time, I want to use my mother's tongue, my dialect, Ebonyi, which is Mbo. I want to use Mbo to speak. And I have to say that if you don't understand Mbo, no verse, so I will still explain. But I want to say it directly to my brothers and sisters in Ebonyi State so that they will know that I'm too is their brother, that I'm not someone else. Ndụ Mgbo ekele m unu ndegunomero ntọkweh unu bụ ewekwa iwe ịmale olu kem na-atị ya bụ anọdụ m n'ụlọ ti and onwe ege m shi tụọ kem atụkọtad unu ghọta m ife m gudele efu ife wa abụle onwe ife na-eme n'obodo ọwa ọ bụ sọ ekeke anyị nọ ya maka anọ m na Anambra mele ife na-eme le Naijiria yele ga-eshi akpụ ndị banye lọnụ ka akpụ ndị banye lọnụ bụ ma laiked ọnọwa atụm benikele o kebụl ọhọkem ha nwape buru ha gem nọ na-awa bụ emerụ onwe ka eshi efu ofu gbasatarụ ndụ Abakaliki imeta nwa ife nwa pele obodo wa asholi Igbo nwa Abakaliki so ọjọọ jive ha jụ eme ogeke m ka gbara nwa pepọ mala ekwenye duru labụ nwa Abakaliki because of geshi ahụmata anyị geshi ahụmata efu anyị lenjọ so ife ọlat kashi mbanikele hụ mele oge m jajụ etegba aka gbarụ shine bọm jajụ ele enya shimba mmadụ alajige obodo ye aje obilajidi n'obodo ajigodo obodo obilajidi n'onwo so mbanike shile ụmụ ife a na-efugbashiwa wa ga-afụsh kebire nan a ga-afụsh maka le ife wa kebeke tụrụ ndị banshila ọtụwarụ ajọala aka anyị ọnụ ala efu anyị ala efufu dagha leyere anyị eka anyị nọ ka ga-ashila anyị abụrụ mmadụ mele ha ma na ọtụtụ ife ka a na-eme ọtụtụ ife a na-eme kebu ike ka bụ ndị Abakaliki ahụ a na-efe ha bụ ụbọ ndụ leni anyị kebu ike ka m na-efu bụ ike ọrụ ịdị ike ọrụ bụ ndị Abakaliki ike ịrụ ọrụ ugbo ndị Abakaliki ijela ọgba ọrụ ndị Abakaliki ya bụ ko ike ọkpụraka bụ ke m na-efi ya ijele mkpụkpụ dị ike ka enwekpọdụ ile obodo ke Naijiria ka nọ ya bụ ị ga-amale ndụ la-arụ ọrụ shiri ike ndụ kele eduta tehere ọrụ shi ike bụ ndị Abakaliki ndị Ebonyi steeti na eheru keka gbumavụ livelu fụ bụ eheru ụgwọ ọrụ ọhọ gbala afụrụ ha ụgwọ ke bụ ke ọzọ m shila ya bụ emegbuo bụ mbe nikel onwe omu ga-abụ ndụ kele eme ndị be anyị na-awa bụ anyị lehebe ọ ga-abụ anyị efuderuru ya ọ bụrụ ife ka a ga-eji imekọ ọgụ kamala m ga-eme n'ụzọ kwesịrị n'usoro kwesịrị gụmbọ mem gude five wa na we na ma bụle ashle onwe ga-eji ga-afụta bụ ashil tọkala enebu onwe gị ga-anọtabashirila tegumego tikele he ajala ọrụ eka ndị Abakaliki ndị Ebonyi steeti la-arụshi ọrụ eka ike ijele mekanik mgbe he nọ renwurenwu ijele fọnichọ Abakaliki ehe na eka gendu mgbolija ijele ịza asha ha ijele ịgba asha ivu asha mvugharị ịgba ọsọ asha ka na-agba ya
more chat nke ha ereda more gala to mineral to bread to pure water ge baro bela akwago hela akwa baro now ife wala ofu ba ndị Ebonyi steeti na-eme tehegudele yoro onwe ha ka melo makale eketawara anyị dịka ndị orila ahụ ga-abụ onye rụgburu ọrụ maka ọmala Igbo nwa Abakaliki ụfọdụ n'ime anyị bala ebubo ebozi onye ha ebubo edoro onye ogele polisi ife polisi ga-ajụ bụ onye bụ ibu onye webe ibu ifughala onye Abakaliki aka adịghị mma aka ọdụkwarụta anụma ma ọ bụ ego ife bụ imerụ ma ọ bụ ezi ihe ma ọ bụ gụkere ofu ta onye oke ihe ọzọ a ga-ewebe ewe oyele mkpọrọ emegburu mgboko onye hadrad onye hesheka je mere omego emegbu gegudezi iji emegude ga-esi aki ọftala ọgụ bụ anọ ha aki ofu emegbu ewe ka arụ ahịa ihe mgudegudo olibe anyị lefu ofe ọnwa abụla ndị be anyị akọmta anyị tetala ụra ala ewere anyị duga ndị ejerusku ewere anyị bụ ndị Abakaliki duga ndị ama ife ewere anyị ndị Abakaliki duga ndị enwu mmadụ maka ga-eche emegudo anyị wich mmegbu a na-emegbu anyị bụ mbe nke bụ ụlọ abụ nnọnya na enya minye ejumobu mele ekpebuarụ m n'ime ndụ m shile kebuhụla nọ mụlụ wayele eku ume gem na ha ekweye bụ m ga-abụ onye Abakaliki ije m onye webe mbụ abụ m onye Aba ụfọdụ n'ime ha ekweta adọrọla abụ m onye Abakaliki ehe da ekweta menan mshehu na ala ekwedu mele onye mbụbọ ama agọnarị dị ibe m so ife m na-efiwe bụla anyị na-agbachikwa mbọ ike anyị na-agbachi mbọ ike ke pareka kebụle mba anyị na-agba tolivela akwalite ọdịmma obodo ka anyị nọ ya ajala ọrụ ego ụzọ ego bụ ndị Ebonyi steeti na-arụ n'ụlọ enyocha ike gari ka a na-evubechi alụfụ je n'ụlọ ọkwọ mgbo onwe onye ama ọkwọ n'ihi nọ na Abakaliki ọlịbụ onye Abakaliki ma ime ọkwọ mgbo ma ụlọ ọkwọ mgbo kwesịrị bụ international market mere maka mmepe ajadụla eka agụ kwesị ọba abụbụ ọkwọ mgbo kwesị itole one of the highest markets nwere the southeast and mgbo and Ebonyi state as a whole ọkwọ mgbo ndị be anyị na-enyocha ezi ka abịala iruj be anyị na-aruj arụta ọnụ anyị abịala ogodo be anyị na-eme abịala ịrụ mbala be anyị na-arụ gụnụbọm ga-agụghara ole kolebọm ga-agụghara ole ụmụnne m unu biko nduke n'ụlọ obodo eke ọbụla ịnọla anụmozu ọwa bọm ke ọtụnụ share unu gbasa ozu ọwa toru nwunye anyị eka toru ohe nshiteheme ịma ozu ọwa gbasa ere nwurenwu wee nwere shita gbasa ozu ọwa bụla unu nwere mmadụ unu be emeghe ga ndị nwu mmadụ unu be ekwekwata eme unu ga ndị nwu mmadụ kama ife unu ga-agbara ọsọ unu gebe nshi ife unu ga-agbara ọsọ n'ụwa awa lendị ọwa abụgonu ofu akọkwu mmadụ ofu emegidekwu mmadụ bụrụ mmadụ mee biznes 50-50 bụ nufere unu mee ego nufere ha ọbịaji ime oke nwa Abakaliki ha bụ ke m shikwa ahụle onye jọkwa ime m ke nwa Aba bụ m emekwa oke nwa Aba mele ife ọbụla ị na-eme gbaa mbọ mali na-efolo iwu n'ụlọ obodo ọwa onye keowof ejekwa imelata jele police station lay your statement make a entry eka obiga n'ọnọdụ le a very good safer side ije ha ụbọchị ọbụla mmadụ unu gebe nshigoro ụbọchị ọbụla mmadụ ke onofu anyị ma ụlọ onye na-ake wof labi imegide onye torie ahụ kele bụ nwa Abakaliki ahụ she pepepe ji nwaanyị jele steshọn kọwarụ ha ife mee ngoshi mee badzụkwa ụka fokebirenan ịkọwa gboo ya ime entry ndị polisi eji epik onye a anyị mee na awa mee ya bụ mee ya tọ mee ya nọ onye ọbụla na-ajụ ike ofu ma ọ bụ onye kpọọ ọrụ
dream oke ndị aba ọnya tive ndị Abakaliki na wee mele lehe na akwa mative kebụl ike ofe ha kpọrọ polisi ịma lehe ga-afụshigwashi ha na-emegbashi anyị they will stop it ha fụshie so nudriko ụmụnne m teju vidio wa ba panuka ogologo ihe m na-efu bụ ebe awa kegude mara anyị ewa kebụ onye meta nwive asha nwa Abakaliki ọ bụ maka agwa anyị la-akpagbashi ka umere ha anyị na-emegbashi bụ m ga-efukwa ha ofu ihe amefu ofu ihe jele ka melibe m ga-efugodu ke wa bụ tuke unu nọdete enye unu saa ke ka gbọ mkpali ifu bụ egekwa ike mmadụ ofu ana mamle ndị banye akiodofu Abakaliki people ndị Ebonyi steeti una akiodofu because amamle sivele wote esemofu bụla erugbo mmadụ ọrụ onye ha fụrụ ụgwọ ọshi ule emegbuo ị ga-agba ka eji kele eji inu ndị be nre ị ga-afọ egola je azaze amamlive ọtụtụ gbachilive na-eme agụda ajọ ahịa ọdụ ga-agachila egolo onye mmadụ anyị lụ mmadụ enwe nghọtachi jiko togebena vidio ọzọ m ga-emekwa bụ m emekwa gbasatara ofe ọwa meka kemta anyị gude usoro ọwa gude mete ndị be anyị ghọta le anyị nwere mmadụ onwekwa unu kele onwe onye kweta ji enyile ali mgbolija as Ebonyi status onwedo onye kweta ji enyile onye duge enviable Ituma Chukwuemeka enviable nwa Ijangbo ga-emegbu gbalugo gbalu na yele obodo onwedo onye ga-ekweta anyị eha ravudela ụra ọbụla ihe marụ bụ ihe ga-eje hụ na enyoja m ihe ga-eme mele onwedo eme anyị ọnọdụ ọwa bụ m kyo tọbatala ala Igbo tọbatala Ebonyi steeti bifo ha ga-ajụ aghọta ihe na-eme enyi bụ ndị Ebonyi steeti ka hele ya iku nwa Abakaliki ewa ehe nọdụ na ha eshi hai ehe nọ ya na ha ata kala ọnụ shi ọkwa ha ma le ha emegedo onye dị na nwunye m na-abụga m ga-efubie vidio ọzọ m ga-eme bụ m ga-agba mbọ ma ga m shi fọpụsatara ekanye emekọtadụ ta anyị nwee ike la agbachichi onwe anyị so that emegbu ya na-awa obodo ọwa ga-adụrị ebe aka egudepụrụ anyị n'ọnụ bụ emegbu onye ọbụla ga-emegochi mba unu gbaarụ la emefewa m ekele m